Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwata bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Onye dibịa ahụ nke anyị wetara unu ihe onyonyo ya ụnyaa bụ onye liri onwe ya na ndụ na-eji akpati ekuliela na ya bụ ili. Dịka unu si wee marala na mbụ na akụkọ ọbụla nke anyị tinyere isi, anyị na-esogide ya ma na-ewetara unu ihe niile na-eme n'ime ya wee ruo na ngwụcha. Otu ya bụ nwa dibịa nke ama dịka arụsị ego Nwenugwu Ezike si wepụta na ya bụ ala ili bụ nke na-edochebeghị anyị anya, mana unu mana ihe anyị na-eme ebe a bụ sim.siha bụ isi anyị wee sị ha o wee bụrụ ihe mere anyị ji wee gbaa mbọ sị na anyị ga-ewetacharịrị unu ya bụ ihe onyonyo wee ruo na ngwụcha ka onye ọbụla tinye anya na ya maka anyị niile tụlee ya ma mara ihe mere na ya bụ ihe onyonyo. Ya mere ogologo kwa dị mmanụ ka mgbede, ọ ga-aka mma ka i buru oche gị ma kpudobe nso ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo. Ka m bịakwanụ. Get to the music. When I come back and go in a fukonada, I do
ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa agaala ka m kwukwa na uche m nke njibu obere mmadụ. Nwanne anyị nwoke nwa dibịa arụsị ego ka a kpọrọ gị ịgbalịka. Ihe nji wee na-asị na ịgbalịka bụ ma ọ bụ ọgwụ ka iji wee mee ya bụ ihe, ma ọ bụ ike dị mkpa ka iji wee rịpụta dịka a na-ekpochi ya bụ ala ili iwe na-arịpụta nke ọbụla ị mere ịgbalịka. Mana ajụjụ m nwere ịjụ gị na ndị dibịa ndị ọzọ niile bụ ndị na-egosi ụdị ike ha nwere n'ala Igbo bụ ọnọdụ ala Igbo nọ ugbu a ọ dị unu mma n'obi? Tigbuo zọgbuo ọgbaghara niile na-ada, katakata niile na-ada ebe niile n'ala Igbo ugbu a, ndị ntọ na-atọ ebe ọbụla aka nri na aka ekpe ndị omekome na-eme nke ha, ọ dị unu mma n'obi? Ụbọchị ọbụla ị mepere Facebook ile anya n'aka nri ndị dibịa, ile anya n'aka ekpe ndị pastọ, onye ọbụla na-eti na nke ya kacha mma, onye ọbụla na-eti na ike nke ya kacha. Wee na-asịnụ ihe na-eme n'ala Igbo taa ọ bụ orube nke ndị dibịa niile nọ n'ala Igbo ga-ejikọ onwe ha ọnụ, gbakọ aka ọnụ wee mara ihe e mere n'ala Igbo ka ala Igbo jụọ oyi. Holy Ghost fire niile ndị pastọ na ndị ụka na-eti, ọ bụrụ na ọ na-arụ ọrụ, ọ bụrụ na ọ nọ ọrụ, ọ bụ na orube ihe na-eme n'ala Igbo ugbu a, orube mgbe ndị pastọ niile na ndị ụka niile nọ n'ala Igbo ga-ejikọ onwe ha ọnụ were ya bụ Holy Ghost fire tipụta ala Igbo na nsogbu a anyị nọ n'ime ya. Onye ọbụla na-ekwu na nke ya kacha mma, onye ọbụla na-ekwu na nke ya kacha nwee ike, mana ala Igbo na-emebi kwa ụbọchị. Ala Igbo na-ada mmiri kwa ụbọchị, mmiri na-eri ụmụ Igbo kwa ụbọchị. Kedu ihe na-eme? Ya bụ ike niile a unu na-egosi anyị, ọ pụtara na onweghị etu a ga-esi ewere ya bụ ike wee rụọra ụmụ Igbo ọrụ n'ala Igbo ka ala Igbo wee dị mma? Ọ dị mma, onwekwanụ nke mma. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.